Anyị na-anabata gị ọzọ n'ọgbakọ Crusade nke Kumuyi GCK kwa ụbọchị, nke na-ewetara anyị ihe ọma nke Chineke na-eme n'ọgbakọ Global Crusade. Chineke n'obi ebere ya na-eme ihe dị ukwuu n'ọgbakọ a. Ọ na-emetụ ndụ dị iche iche aka, ọ na-agwọ ọrịa dị iche iche, ọ ga-anapụta ndị mmadụ, ọ na-agakwa n'iru na-eme nke a. Biko, onye na-akwado ọgbakọ a, onye nọ n'ihu ọrụ n'ọgbakọ a bụ Pastọ Dr. W.F. Kumuyi. Ọ bụrụ onye nụrụ ọdụ, ọ bụ ọrụ ọka ozi ọma nke na-agbasa oziọma nye mba niile. Biko, ọnọdụ nke obi anyị bụ nke a na-anwapụta n'arụ anyị. Ọ bụrụ na anyị abụrụ onye nsogbu nke ụwa na ajọ omume nke ụwa budaworo, biko, anyị na-asị gị bịakwute Kraịst. Ọ bụ onye ga-anapụta anyị. Ọ bụghị ogo anyị si na-eri nri, ọ bụghị ogo anyị si na-aṅụrị, ọ bụ ogo anyị si na-eri na-aṅụrị, ọ bụghịkwa ogo anyị si na-afụli nga elu, kama ọ bụ nnapụta na nzọpụta nke Kraịst na-enye anyị. Ọ bụrụ na ị gaa n'iru na ndahie a, ị ga na ndahie a, a ga-enye gị ezi ndụ. Nke kacha njọ na ndahie a bụ ọ bụrụ na anyị abụrụ ndị na-aga n'iru na-ebi ndụ na mmehie. Ọ bụrụ na anyị gaa n'iru na-ebi ndụ na mmehie, ọ ga-eme ka obiọma ghara ị na-akpa anyị, ọ ga-eme ka anyị na-enwe obi ọjọọ, ọ ga-eme ka anyị ghara izu oke n'ime Chineke. Biko, ọ bụrụ na ị na-anapụta, ị na-anwapụta nke a na ndụ gị, ị ga-ahụ na ị ga-abịakwute Jizọs Kraịst. Ọ bụ n'ime Jizọs Kraịst ka ọnwụ a nke anyị na-achọsi ike nọ. Ịbịakwute ya, ọ ga-eme ka ọnụ ọchị waa gị, ọ ga-eme ka obiọma na-akpa gị kwa ụbọchị, ọ ga-eme ka isi na ndịda gị wee bụrụ onye wuliworo elu. Ọ pụrụ ịzọpụta gị, ọ pụrụ ime ka ị nwere onwe gị, ọ pụrụ ịgbaji yoku niile na ndụ gị. Ihe ahụ nke ị na-apụghị ime site n'ike nke onwe gị, n'ike nke mmadụ, Chineke pụrụ ime ihe niile pụrụ ime ya na ndụ gị. Ị maara ndụ gị dịka otu onye, ị maara ndụ nke nzuzo gị, ị maara ezughị oke nke dị na ndụ nzuzo gị, na ọ bụrụ na Chineke ga-abịa taa ma wee sị na ihe niile ị meworo ga-eme ka ị tozuo oke maka eluigwe, dịka ọ ga-eleba anya na ndụ gị wee hụ ezughị ezu niile, wee hụ mmehie, wee hụ ọdịda niile, wee hụ ihe ọjọọ niile, wee hụ ụdịrị nke Adam na ndụ gị, na ndụ nke Adam na ihe niile ị na-ekwupụta, site na amara ya, dịka ị na-abịa bịakwute Onye nwe anyị, ga-ewee sị, "Onye nwe anyị, ọ dịghị ihe ọla m ji n'aka m na-abịa, naanị n'obe Kalvarị ka m na-amakụ Jizọs, Jizọs onye nzọpụta, onye nnapụta. Ana m abịakwutere gị na-adabere n'ọnwụ gị n'obe Kalvarị na ahụhụ gị n'ihi m." Ka otu nzọpụta ga-esi abịa, n'ihi na Kraịst bụ onye nzọpụta gị. O wetawo ihe niile ị na-enweghị. Eluigwe, eluigwe ga-abụ ihe doro anya nye gị. Eluigwe ga-ewe anya nye m, eluigwe ga-awụ ihe were anya nye m. N'akwụkwọ Matu isi 19, amaokwu 25, mgbe ndị na-eso ụzọ ya nụrụ ya, ya wee bụrụ ndị o wutere, ọ na-eju ha anya. Ha sị, "Onye ka a pụrụ ịzọpụta? Ọ bụrụ na nwoke a dị mma, apụghị ịzọpụta ya." Ya wee pụọ na mwute n'obi ya, na-enweghị ndụ ebighị ebi, onye ka a pụrụ ịzọpụta? Ọ bụrụ na mmadụ nke dị mma n'ezie, nke nwere obiọma, mmadụ nke na-enye ndị mmadụ nsogbu, mmadụ nke na-emeso ndị mmadụ n'ụzọ dị nwayọọ, mmadụ nke na-adịghị eme ihe ike, mmadụ nke na-adịghị egbu mmadụ, ọ dịghị egbu, dịghị akwa iko, ọ dịghị agba ama ụgha megide onye ọbụla, ọ bụrụ na mmadụ dị otu a o zuo oke, onye nkwanụ onye a ga-azọpụta? Ka mere Onye nwe anyị Jizọs ya wee si n'amaokwu 28 na amaokwu 26, Jizọs wee lee ha anya wee sị ha, "N'ebe mmadụ nọ ka bụ ihe a na-apụghị ime, n'ebe mmadụ nọ." Toonu Chineke anyị! Ekwere m na ịnụ na ozi ọma nke a, enwere m chọrọ ịgwa gị. Nke mbụ, ibu mmehie Nọ n'elu onwe gị. Ọ chọghị ịma ma ị nwoke ma ị nwaanyị ma oge ị nọ. Nke abụọ, Chineke pụrụ ịgbanwe ndụ gị ma mee ka ị nwere onwe gị. Nke atọ, Chineke chọrọ ka ọ zọpụta, ọ bụrụ onye ga-azọpụta gị. Nke anọ, Chineke wụ onye ga-edokwa gị na ndụ gị niile. Ọ pụrụ ịzọpụta gị. Ọ pụrụ ime ka ị nwere onwe gị. Ọ pụrụ ịgbaji yoku niile na ndụ gị. Ihe ahụ nke ị na-apụghị ime site n'ike nke onwe gị, n'ike nke mmadụ, Chineke pụrụ ime ihe niile pụrụ ime ya na ndụ gị. Ị maara ndụ gị dịka otu onye, ị maara ndụ nke nzuzo gị, ị maara ezughị oke nke dị na ndụ nzuzo gị, na ọ bụrụ na Chineke ga-abịa taa ma wee sị na ihe niile ị meworo ga-eme ka ị tozuo oke maka eluigwe, dịka ọ ga-eleba anya na ndụ gị wee hụ ezughị ezu niile, wee hụ mmehie, wee hụ ọdịda niile, wee hụ ihe ọjọọ niile, wee hụ ụdịrị nke Adam na ndụ gị, na ndụ nke Adam na ihe niile ị na-ekwupụta, site na amara ya, dịka ị na-abịa bịakwute Onye nwe anyị, ga-ewe sị, "Onye nwe anyị, ọ dịghị ihe ọla m ji n'aka m na-abịa. Naanị n'obe Kalvarị ka m na-amakụ Jizọs, Jizọs onye nzọpụta, onye nnapụta. Ana m abịakwute gị na-adabere n'ọnwụ gị n'obe Kalvarị na ahụhụ gị n'ihi m." Ka otu nzọpụta ga-esi abịa, n'ihi na Kraịst bụ onye nzọpụta gị. O wetawo ihe niile ị na-enweghị. Eluigwe, eluigwe ga-abụ ihe doro anya nye gị. Eluigwe ga-ewe anya nye m. Eluigwe ga-abụ ihe were anya nye m. N'akwụkwọ Matu isi 19, amaokwu 25, mgbe ndị na-eso ụzọ ya nụrụ ya, ya wee bụrụ ndị o wutere, ọ na-eju ha anya. Ha sị, "Onye ka a pụrụ ịzọpụta? Ọ bụrụ na nwoke a dị mma, apụghị ịzọpụta ya." Ya wee pụọ na mwute n'obi ya, na-enweghị ndụ ebighị ebi, onye ka a pụrụ ịzọpụta? Ọ bụrụ na mmadụ nke dị mma n'ezie, nke nwere obiọma, mmadụ nke na-enye ndị mmadụ nsogbu, mmadụ nke na-emeso ndị mmadụ n'ụzọ dị nwayọọ, mmadụ nke na-adịghị eme ihe ike, mmadụ nke na-adịghị egbu mmadụ, ọ dịghị egbu, dịghị akwa iko, ọ dịghị agba ama ụgha megide onye ọbụla, ọ bụrụ na mmadụ dị otu a o zuo oke, onye ụkwa na onye a ga-azọpụta? Ka mere Onye nwe anyị Jizọs ya wee si na amaokwu 28 na amaokwu 26, Jizọs wee lee ha anya wee sị ha, "N'ebe mmadụ nọ ka bụ ihe a na-apụghị ime, n'ebe mmadụ nọ." Ezi nnwere onwe, nnwere onwe n'ezie, ọ bụ ihe ịtụnanya n'ịbụ onye natara ezi omume na ndụ ogologo nke Chineke na-enye. Ugbu a, nụrụ ọkpụkpọ oku nke ọ na-akpọ gị na inwe nzọpụta na inwekwe nnwere onwe n'ezie. Ka anyị hulata isi anyị, mechie anya anyị. Anyị chọrọ ime nke a ugbu a. Anyị chọrọ ịlaghachikwuru Chineke onye pụrụ ime ihe niile site n'aka Onye nwe anyị Jizọs. Ebe ọla ị nọ, welie aka gị elu. Mmehie niile nke na-ekewa gị na Onye nwe anyị, ka Onye nwe anyị gbaghara gị, ka Onye nwe anyị kagbuo ya, ka udo nke Chineke wee chịa na ndụ gị. Ebe ọla ị nọ, ma ndị na-ahụ anyị n'igwe ozi, ebe ọla ị nọ, welie aka gị elu, ga-ekpe ekpere: "Onye nwe anyị, na ana m esi na mmehie m apụta. Ana m anabata gị ugbu a dị ka onye nwe m na onye nzọpụta m." Echele maka ndị ọzọ ha na-eme ya, mana gị onwe gị, ị na-eme ya. Ọnwụ ihe pụrụ iche nye gị. Ị na-anabata Onye nwe anyị dị ka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ na-ewere gị ugbu a ka gị na Chineke bi n'eluigwe nọkọta, ga-ewe bụrụ nwa Chineke. Dowe aka gị ahụ n'elu dịka anyị na-ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs dị ukwuu, dịka nkwa gị si dị, ka ha rabụọ onye ọbụla nke na-abịakwute gị site na Kraịst, ị ga-ajụ ya. Ana m ekpe na ị ga-anabata ndị a niile n'aha Jizọs. Ana m ekpe mgbaghara ga-abụ nke dị nye ha niile, na-enweghị onye agụpụrụ, n'aha Jizọs. Ana m arịọ Onye nwe anyị na mmụọ gị, mmụọ nke Chineke, ga-agba àmà n'ime obi ha na-agbagharala mmehie ha, na-ehichapụwo mmehie ha, na-asachawo ha, mee ha mmehie aga abụkwa ihe na-akwada ha ọzọ n'aha Jizọs. Nye ha ike na amara ka ha ga-eji bie ndụ na-emehiekwaghị ọzọ, ndụ ọhụụ, aha ọhụụ, ndụ ọhụụ, ịbụ onye nwa amaala ọhụụ, onye ekere ọhụụ. Mee ha niile n'otu n'otu n'aha Jizọs. Anyị na-ekpe na mmụọ gị ga-eme ka o guzosi ike na ugbu a na ha bụ ụmụ Chineke, na imewo ka ha nwere onwe ha. Mee ka o doo ha anya na ịnabatawo ha, na idewe aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Mee ka o guzosi ike pụta ìhè na ndụ onye mmehie ọla n'ebe ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị, Onye nwe anyị, n'ihi na anyị maara na emezuwo ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. O doro m n'ezigbo anya na ị bụrụla onye a gọziri agọzi site na aka GCK nke anyị na-etinyere gị kwa ụbọchị. Biko sonyere anyị, ị ga-ahụ ịdị mma nke Chineke na ndụ gị niile dịka ị na-esonyere anyị n'akara okwu nke wụ www.dclm.org/connect. Biko jisie ike sonyere anyị n'igwe ekwentị nke ahụ. Ị ga-enwe ndụ ọhụrụ kwa ụbọchị. Ị ga-ahụ na ife Chineke dị mma. Biko jisi n'ike, adapụkwala n'okwukwe. Chineke agọziela gị, ị bụrụla onye a gọziri agọzi. Daalụ dịka ị na-esonyere anyị n'ọgbakọ nke GCK kwa ụbọchị. Biko, ị bụrụla onye a gọziri agọzi. Anwakwala anwa hapụ isonyere anyị dịka anyị na-etinye onyonyo nke nna anyị ukwu Kumuyi na-akụzi kwa ụbọchị. Daalụ.